Mana Adaeze bụ onye nwe mpako. Ụmụ nwoke niile bịara ka fa lụọ Adaeze. Ọ dịghị onye nke ọ na-afụta mmadụ. Ụmụ ọkpara eze ndị mba ọzọ bịara ịlụ ya, na-ewetakwara ya ife onyinye dị iche iche ma fa bịa. Mana Adaeze jụgbadoro fa niile ajụ. O wee ruo otu ụbọchị, otu dibịa aha ya bụ Ajọobi gara tụgharịa onwe ya wee were ọmalịcha nwa okorobịa gawa n'ụlọ eze. Ka Adaeze hụrụ ya, ihe ya masịrị ya. O wee kwere na ya ga-alụ ọmalịcha nwa okorobịa ahụ. O wee bịa mee ego Adaeze wee kpọrọ ya wee lawa. Nwa ngwere nke bịara emume ahụ bidoro nyobe ọmalịcha nwa okorobịa afụ enyo. Ka fa na-ala, nwa ngwere sobere fa n'azụ, mana fa amaghị. Ka e rutere n'ime ọhịa, ọmalịcha nwoke afụ tụgharịrị wee ghọrọ Ajọobi. Adaeze tibere mkpu, mana ọ dịghị onye nụrụ olu ya.